Ugochi na-azere oge ọbụla imitiri mmadụ ọbọghị nwoke ọbọghị nwaanyị mana mgbe ị nọrọ onwe gị mgbe imitibụ onye ahụ ihe na-agara gị ọfụma mana ịbazi miti onye ahụ ife ụfọdụ dobe agha achọrọ nke mana o nwere ọtụtụ ndị mmadụ bụ abụmọnụ wee na-akpagharị and ngụọ na onwe gị imiti ha n'onye ahụ ịrụ ha na-attach to that person abụmọnụ onye ahụ ga-ebido wee sogbuo gị and mgbe ọbụla abụmọnụ sobe gị ọ bụrụ na o nwere ife ọma ị ga na-enweta ife ọma ahụ ama na-abịazi maka na ịdịgo attach to that person na abụmọnụ na-eso n'ọnya ka m ji wee chọọ na-akụzi ha na-akụzi mgbe oge ọbụla imitiri mmadụ ọ bụ friend ọ bụ onye ọbụla ịbịa do close to ibido ife dị na ndụ gị bido chenjibe jụọ onwe gị ajụjụ ọ bụrụ na ife na-agara gị ọfụma imitizie mmadụ ife adịghị agaziri gị chọọ ụzọ gị maka na ọtụtụ ndị mmadụ bụ abụmọnụ ihe ha metere onwe ha maọbụ ihe ha metere ebe ha na-emegide mmadụ ibe ha buru ya na-akpagharị jezie na-achọzi onye ga-eso wee na-ata ahụhụ and mgbe ọbụla abụmọnụ ahụ gị na onye ahụ mitiri ọ bụrụ na ịgbaghawe ngịga ọfụma ọ bụrụ na o nwere onyinye Chukwu chọrọ inye gị onyinye ahụ ama mbịazi onyinye ahụ esizie maka na onye ọbụla ihe ọjọọ na-eso ife ọma anara adụ jiri n'ịma atụ ọ bụrụ na mmadụ na-atọbiri n'ofu ụlọ ọ bụrụ na mmadụ na-abụ n'ime ha na-enwe okwu ị ga-afụ o nwere ife ọma ga-abatakwa n'ụlọ ahụ ọzọ maka na okwu a ha na-enwe abịago mechie ụzọ ife ọma ga-esi wee bata n'ụlọ ahụ ma nke nwa bi n'ụlọ ahụ onwekwa ife ọma ga na-abatalụ gị so ife ọbụla ị na-eme ebe ọbụla ị nọ ife na-agara gị ọfụma ije ebe ahụ ma ọ imiti onye a ife ada agaziri gị jụọ ese jụọ onwe gị ajụjụ ma ọ bụ ịchọọ ụzọ gị asụkwa na onye na-azụ onwe ya na ọ bụ onwe ya ka ọ ma na onwe ka ndị Igbo si wee tụọ ya n'ilu si na onye na-azụ onwe ya na-enwe ilo onwe ka ha si wee tụọ ya n'ilu na ụkpọfuera m n'obi so ihe ọbụla ị na-eme uche gị dị ya daalụ.